ndị be anyị bịakwanụ ka unu nụrụ update maka ọmarịcha nwaanyị anụnwa unu na-afụ ebe a na onye nwa bụ nwaanyị ahụ dị ime nke anụnwa ichie onye ọgwụ ego Eze-Ani na ndị otu ya nyiri na ndụ n'ime onunu. Onye bụ nwaanyị bụ efe unu na-afụ ebe a emere ka ndị mmadụ mata na afa ya bụkwanụ Joy Miracle, na ọ bụkwanụ nwaanyị di ya nwụrụ anwụ nya nwaanyị ajadu, na o jikwana ụmụ na-abụ otu nwoke na otu nwaanyị, na di ya eso na ndị ọkụ ọgbụgba gbagburu n'ugwu Onyeama nke dịkwanụ n'Enugu steeti. Mgbe ahụ ọkụ tanka fuelu gbara ọkụ ebe ahụ ọ gbagburu mmadụ 70, na di nwaanyị a sokwanụ n'otu onye na ndị nya bụ ọkụ ọgbụgba sokwanụ wee gbagbu. Emere ka ndị mmadụ mata na nwaanyị unu na-afụ ebe a bụkwanụ onye nwere shọpụ, na shọpụ ya anụnwa dịkwanụ n'Oji River ebe ọ na-ele nri ma na-emekwa keeki anụnwa ejikwana agba akwụkwọ, andị na nyanwa bụkwanụ onye Oji River. Dịka ụfọdụ na-akọgasị akụkọ gbasara nya bụ nwaanyị, o nwere onye nke sịrị na nya bụ onye bujere ya na nke Eze-Ani na ife o bujeri ebe ahụ bụ na ọka anya na Eze-Ani kwukwa anụ maka isi nri ike na o nwere emume Eze-Ani chọrọ ime, ya bụ onye wee butie ka fa na-abụkwuo prize ka ọma ka o ya esi wee siri ya nri na onye nwa bụkwa na ife o bujeri ebe ahụ. Wee lụzie ebe ahụ nwaanyị mmadụ wee fuo ebe ụfọdụ nọkwanụ wee na-asị na nwaanyị jere ebe ahụ ka eje gwọọrọ ya ọgwụ ka o jee chọta ife na-eme ya, na ọ chọkwa na ego, na ọ chọrọ ịba n'otu nzuzo ndị White Club na onye a bụ ife o jere ebe ahụ. Mana otu onye na ndị White Club Eze-Ani anụnwa, onye nke agha agbara ajụjụ ọnụ, onye nke agha eyisisiri akwa ya akụpụrụ ife na-ekweri ya egwu, onye nke ahụ na-asa asịsa gba ọtọ amụ ya dịka amụ oke, ama na unu ya echeta onye ọmaka na ma ya etinye nwufotie n'ihu akwụkwọ maka na akụpụrụ ya ife na-ekweri ya egwu. Ka onye nke ahụ na-asa asịsa ọ sịkwanụ na onye nwa bụ ife butere nwaanyị anụnwa na nke Eze-Ani, na nwaanyị anụnwa bụkwa na enyi ya nwaanyị, andị na nwaanyị anụnwa bụkwa na kwenu, andị na bifo fa wee nyikwu ya n'ala na fa mere ya kwenu nya nwunye eze, na fa kerie ekike ndị Igbo tinye aka n'isi gbawachaa ya n'aka nya unu ma onye na-ewu inu Miss World ma Miss Nigeria ntu esi ekpube ya okpu. Onye nke a gbawachara ya aka n'aka gbaba ya n'ụkwụ, mmabi ya ọgọdọ ndị mgbe gboo amawara ya ọgọdọ n'obi, mabi ya ọgọdọ n'ukwu, weluzie ụdọ wee keige ya aka ya na-aba azụ wee buruzie ya wee donye n'ime onunu ahụ unu fụrụ ebe ahụ. N'ebe ahụ ka nwaanyị nọzi ọ ya asụgide ude begide akwa na onwe onye ya bịa nyere ya aka, ọ nọrụzie ebe ahụ wee nwụọ wutinye bụ afọ ime, nwa wee bu n'afọ anwụkwa ebe ahụ. Nọọ nwaanyị nwụzie, nwaanyị wee bụrụzie alụsị na-apụ apụ na-abata abata, alụsị eji eje ọgụ, alụsị na-apụ na ife na-apụ na mmụọ, nwekwa na ife mmadụ anyị afụfọna. Ya bụ nwoke wee na-akọwa na nwaanyị unu na-afụ ebe a bụkwa na enyi ya nwaanyị, na ife o ji wee ghọrọ ya wee kwe wee so ya bụ na ọ gwara ya nya bịa ka o duje ya ozi. Nwaanyị anụnwa wee rigorizie mechi nke o jee duje ya ozi, o wee buruzie ya wee bujele Eze-Ani. Ka o ruru ebe ahụ na Eze-Ani nyekwana nyanwa 1 million naira dịka o si wee butere ya nwaanyị anụnwa, o were ego tii n'akpa. Fancha niile wee gbakọzie aka wee nyie nwaanyị mmadụ na ndụ. Na ka o si wee dịkịta ọtụtụ ndị mmadụ na-akọkwa n'ife dị iche iche, mana nwaanyị anwụgokwa anụ bụ na nwaanyị anwụgwe na nya bụ ozu unu na-afụ n'ime onunu ahụ n'ọkwa ọmarịcha nwaanyị anụnwa unu na-afụ ebe a bụ nya bụ onye, andị na nwaanyị jikwa na ụmụ na-abụ kịta anụnwa ụmụazị enwe ezi nne ụmụazị enwe ezi nna, ka nne na nna fa si wee nwụ wee buru ọnwụ ike ọnwụ mgbawa obi. Makwanụ m onye anyị akọrọ ụdị akụkọ nke ụfọdụ ndị mmadụ nwere ajọ obi, andị nwoke anụnwa bụ ya wee ji ije anụnwa ọ ma na nwaanyị anụnwa na di ya anwụgo, ọ ma na nwaanyị anụnwa ji ụmụ na-abụ na onye abụ na ụmụ ya na-eri nri, nya abụ na ụmụ ya na-eje akwụkwọ, ọ ka nwekwa obi wee burukwa nwaanyị wee bujele Eze-Ani ka fanyi ya na ndụ. Nwoke ahụ na ọha anụ nwaanyị ka ife kpata na o buru ha nwunye ebujele Eze-Ani o wee jee buruzie nwaanyị ọzọ. Okwefu n'ụwa ya ịtụrọsụkwa na onye ọbụla ịtụrọsụkwa na onye ọbụla ya akpọ nke a Judas ka ya akpọ ya onye kedu onye lelụ mmadụ na Baịbụl bikonu. Ọkwọ ndịle ka o jelesi nwaanyị Eze-Ani, o nwekwa ife ọzọ. Onye maka nwa o bu n'afọ ya esi wee na-agba teketeke mgbe ahụ ekeigere nwaanyị aka azụ wee donye n'ime onunu ahụ. Nwaanyị na-aya nọ na-anwụ anwụ, nwa o bu n'afọ a na-agba ya teketeke na-achọ ụzọ o ya esi wee pụta maka na nwatakịrị ahụ ekutezi ume. Ọ na-abụ nwaanyị dị ime adịghị ekute ume, kedu ka nwa o bu n'afọ ya esi wee kute ume? Afọ jọrọ ndị anụnwa njọ, andịfa nwa obi nwaanyị a na-ebe mgbe ahụ fafụ na ọdị ime, nwa o bu n'afọ na-eme gburugburu fa nwee nnọọ obi. Hei, alụ na-emezikwa ka ife abụrụkwa ife mmụta wee nyelụ gị nwa bịa duje m malụkwa onye ị na-eduje ife. Onye sịkwa bịa duje kpọọ onye nọdeberughị nso si ya esokwa m onye apụo esokwa m onye apụo. Onwe ife o bu n'obi ọ ya wee menwuzie maka ọmarụgo na onye ọbụla mazikwa na ọnya nwa ka isi apụ, andị ike mgbe o ji eburu nwaanyị ọsi anya agwa na mmadụ. Nwaanyị agwaghọnụ mmadụ maka na ọ bụrụ na ọ gwara mmadụ mgbe a chọbara nwaanyị achọba eje jide ya si na ọnya nwa bụ nwaanyị wee pụ, o ghọrọ ya nwaanyị si nya agwa na mmadụ. Mmadụ sịkwa ọgụ bịa ga agwa na mmadụ ijekwa n'ebe ahụ malụkwa ebe gị nwa na-eje gụa na-achọso
ebe ị eje ka ego so nketa nke echi ka bizinesi wee gaba ka ị bụrụ ọgaranya ngadanga ofe ego na uko ego rie ego na uko ego ma lụkwa ebe ị na-eje nwekwa nke ya bụ ije ewelizie isi gị nwa wee kuchie anya bụ oke ite wee gwozie anya bụ ọgwụ enwere ike ọ bụ na onye ije na nke ya na otegorifa chọbara anụ mmadụ na onwere otu onye a chọrọ ịgwọrọ ọgwụ debere kaachị n'ala a na-achọ onye a ga-ejidefe ejidepụghị iwee zonyezie ọkpa ike ọ bụrụ momi GO ma ọdadị GO ma ndị dibịa anya nzu ndị oke ite ijezie ka emerụghị nke a ma omerụghị nke ọzọ ewelụkwa uwe mezuo o nwekwara aka nwetaburu na ebe a pastọ jelu nke a bụ n'Ogun steeti pastọ je ka ọ nata ike ruo ebe ahụ ọ bụrụ na nwa dibịa na-akọwa na onwebugori onye nyere ya ego ya eji gwọrọ ya ọgwụ ndị na ya bụ ọgwụ na-ya eji anụ ahụ mmadụ wee gwọ ya afọ afụbekwa na anụ ahụ mmadụ onye ka pastọ jeziri ebe ahụ ka emerie abụrakata abụra ọ ya abụọ pụta n'ụlọ ụka okwu ka onye ọbụla dasịsịa eruzie ewee gburu isi pastọ wee siziela onye ozi oke ite amanụ na afụrụ ya bụ ife onyonyo mgbe ọ gagharị n'ihu akwụkwọ mmadụ na ebe unu na-eje bikonu na ka esi wee gbuo ọmarịcha nwata nwaanyị akịta anụnwa witi nwa obu n'afọ narị ya ndụ n'ike alụ na-eme ka mkpụrụ obi ndị niile nwoke agbukọta zuru ike na ndokwa na nwaanyị anụnwa ka mkpụrụ obi ezurukwa n'ike na ndokwa nwatakịrị a dị ime ya pụtaghị ụwa anọrọkwa na ya kpọgidie yai Chineke ekwekwa n'ife ọjọọ